Anyị ga-amalite ofe nrọ anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 85, hymn number 85. Dọwakwa n'obi unu, adọwakwala uwe unu. Chigharịkwutenụ Jehova bụ Chineke unu, n'ihi na onye amara na onye ebebere ka ọ bụ, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, nke na-abakwa ụba na ebere, ọ na-echegharịkwa uche ya bara ihe ọjọọ ahụ ọ ga-eweta. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwa, na nke gwepịara egwepịa. Chineke ịdịghị eleda ya anya. M ga-ebili jekuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo megide eluigwe na iru gị, ekwesịghị ka akpọọ nwa gị ọzọ. Ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie niile anyị. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kpụpụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị, na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekpere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu,
ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya kekasị dị nsọ, ka anyị rụọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'oche eze amara Chineke nke eluigwe. Biko ka anyị were nwayọọ gba ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile si, Nna anyị nke pụrụ m ihe niile, onye kacha ebere, anyị ejehiewo kpafukwa n'ụzọ dịkatụrụ furu efu, anyị sokarịrị izuzu ọchịchọ nke obi anyị, anyị emebi iwu gị nsọ, anyị arapụghị ihe kwesịrị ka anyị mee, anyị emewekwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị onye anyị ebere, anyị ndị ọjọọ nke niile ebere. Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha, dịka nkwa nke ikpere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Kwere Nna nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a dịba n'ihu Chineke na nke ezi omume na ndụ anyị udo, ka otuto wedịrị aha nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, Nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka arịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile. Amen. Onye nwe anyị meghe egbugbere ọnụ anyị, ọnụ anyị ga-ekwupụtakwa otuto gị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ, onye nwe anyị na mgbahie. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adị otu ahụ ruo mgbe ebighị ebi. Tobe na onye nwe anyị ka ịtụ ahụ onye nwe. Abụ ọma nke dịrị ụbọchị taa. Abụ ọma 19, Psalm 19.
Biko ka anyị nọdụ ala ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ Ọpụpụ isi nke 20 malite n'amaokwu nke mbụ ruo n'amaokwu nke 17. Our first lesson is taken from the book of Exodus, chapter 20, from verse 1 to 17. Chineke wee kwuo okwu ndị a niile sị, mụ onwe m bụ Jehova Chineke gị, onye mere ka isi n'ala Ijipt n'ụlọ ndị oru pụta. Gị enwena chi ọzọ tinyere m. Gị emere na onwe gị arụsị apịrị apị, ma ọ bụ na oyiyi nke ụdị ọbụla nke dị n'eluigwe n'elu, ma ọ bụ nke dị n'ụwa n'okpuru ya, ma ọ bụ nke dị na mmiri n'okpuru ụwa. Gị akpọla isi ala nye ha, efekwala ha ofufe, n'ihi na mụ onwe m bụ Jehova Chineke gị bụ Chineke ekworo, na-ewere ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ nke ndị na-akpọ m asị. Ma ana m emere nnụ ụmụ ụmụ abụọ na ọgụ 10 ebere, bụ nke ndị na-ahụ m n'anya, na-edebekwa ihe niile m nyere n'iwu. Gị eburula aha Jehova bụ Chineke gị ime ihe efu, n'ihi na Jehova agaghị agụ onye na-eburu aha ya ime ihe efu na onye ikpe na-amaghị. Cheta ụbọchị izu ike, ido ya nsọ. Ụbọchị 6 ka ị ga-alụ ọlụ jee ozi gị niile, ma ụbọchị nke 7 bụ ụbọchị izu ike nke Jehova bụ Chineke gị nwere. Ị gaghị eje ozi ọbụla n'ime ya, gị onwe gị na nwa gị nwoke na nwa gị nwanyị, na oru gị nwoke na oru gị nwanyị, na anụ ụlọ gị na ọbịa gị nke nọ n'ime ọnụ ụzọ ámá gị ọbụla. N'ihi na n'ụbọchị 6 ka Jehova mere eluigwe n'ụwa na oke osimiri na ihe niile nke dị n'ime ha, o wee zuru ike n'ụbọchị nke 7. N'ihi nke a ka Jehova gọziri ụbọchị izu ike, dokwa ya nsọ. Sọpụrụ nna gị na nne gị, ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ nke Jehova bụ Chineke na-enye gị. Gị egbula mmadụ, gị akwala iko, gị ezula ori, gị abụla
gị agbala ama ụgha megide mmadụ ibe gị. Gị enwela anya ukwu n'ebe ụlọ mmadụ ibe gị dị. Gị enwela anya ukwu n'ebe nwunye mmadụ ibe gị nọ, maọbụ n'ebe oru ya nwoke nọ, maọbụ n'ebe oru ya nwaanyị nọ, maọbụ n'ebe ehi ya dị, maọbụ n'ebe ịnyịnya ibu ya dị, maọbụ n'ebe ihe ọbụla dị nke mmadụ ibe gị nwere. Nke a bụ okwu Onye-nwe anyị. Deum Laudamus.
Biko ka anyị nụrụ ihe mmụta nke abụọ. Our second reading will be taken from Paul's letter to the Corinthians, chapter 1, beginning at verse 18. For the message about the cross is foolishness to those who are perishing, but to us who are being saved, it is the power of God. For it is written, I will destroy the wisdom of the wise, and the discernment of the discerning I will thwart. Where is the one who is wise? Where is the scribe? Where is the debater of this age? Has not God made foolish the wisdom of the world? For since in wisdom of God, the world did not know God through wisdom, God decided, through the foolish of our proclamation, to save those who believe. For Jews demand signs and Greeks desire wisdom, but we proclaim Christ crucified, a stumbling block to Jews and foolishness to Gentiles. But to those who are the called, both Jews and Greeks, Christ the power of God and the wisdom of God. For God's foolishness is wiser than human wisdom, and God's weakness is stronger than human strength. The word of the Lord. Ugbu anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 73. Ka ekpere Chineke. Chineke okwu ya dị iduzi okwu anyị. Onye kwere okwu ya nwere ihe ọṅụ. Mgbe ndị iro nọ nso anyị, okwu gị na-agba anyị ume. Okwu nkasi obi, ozi nke nzọpụta. Ekele na otuto na nsọpụrụ dịrị gị nna anyị, onye hụrụ anyị n'anya wee nye anyị okwu nke ndụ, iduzi ụzọ anyị na ịgba anyị ume. Ya mere
mgbe anyị na-anụ okwu gị taa, biko kwee ka ọ gbaa anyị ume. Kwee anyị na-arịọ gị ka okwu a bụrụ anyị nzọpụta, ọ bụghị amamikpe. Ka ọ ga-abụ ma emesịa anyị abụrụ ndị nketa alaeze gị site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Eji m aha Jizọs Kraịst na-ekele mmadụ niile ndị nwere ike isoro anyị n'ofufe ndụ nke ụbọchị taa. Chineke gbaa anyị niile ume, oge na-adịghị anya anyị ga-amalite ịhụ onwe anyị anya. Hallelujah. This impasse will not continue. Ọ ga-agaferịrị. This pandemic is not permanent. It must pass. Today, the third Sunday in Lent, I want to speak to us about the power of the Word of God. The power in the Word of God. The power of the Word of God. I'd like to start today's sermon with a story that I heard one of my favorite Bible teachers tell. In this story, he says that there once lived a woman in Eureka, Kansas. She was a devout Christian, a real Christian in every sense of the expression. She lived a godly life and loved God with all her heart. She also loved to read, study, meditate on the Word of God. Her Bible was very important to her, and she saw it as God's Word. She read it, she marked, she kept it in her heart, and tried her best to live by the Word of God. One fateful day, a 152 miles per hour tornado swept through her area, and she watched in horror as her home was completely destroyed. As a matter of painful fact, it took her neighbors a lot of time to pull her and her husband out of the debris that had fallen from the devastation of her house. Everything she and her husband had worked for was destroyed in an instant. But the woman longed to salvage only one of her many possessions. So, as the neighbors and all the responders came to help, she pleaded with them and said, "If you can find anything, please find my Bible. If you can find anything in all this mayhem, in all this destruction, in all this devastation, please do what? Find my Bible." And thankfully they did. Because that Bible had been blown some distance away from the house. That Bible had been rained upon, but it was still intact, as if it was indestructible. I was also looking at some of the messages people sent me on WhatsApp. And on that particular day, I saw in that video clip that they had sent, somebody was driving along the way. It was slippery, rainy, and then that person sort of lost control of the car, and the car hit an electric pole. And people who were passing saw this man struggling to get out of that car that was steaming as if it was going to catch on fire.
So people stopped their car, ran to that place, found ways to open that door so that the man can come out. When they couldn't, they broke some of the glasses, and finally they were able to pull him out of that place. And immediately they pulled him out, the car exploded and went ablaze. When it was all said and done, everything in that car burnt to ashes. The only thing that remained was a Bible that the man had placed in the front seat, the second seat in the front, the passenger seat in the front. That Bible seemed as if there was a shield around it that stopped it from burning. Even the seat on which it stood was burnt. Well, when the police came and a man who was there was interviewed, he said, well, look at it. Everything in the car was burnt. This was the only thing that left. If this is not a miracle, I don't know what is. That's what the man said. The power of the Word of God. Beloved ones, I want to tell you today that there is power in the Word of God. And that this power can get us through. If you're a reader, a studier, somebody who lives by the Word of God, you can get through any storm of life. Whatever that storm may be, and whatever that storm may bring, you can get through. Therefore, I want to plead with everyone listening to me that it is important for you to read, study, mark, learn, and inwardly digest the treasures that God has hidden for us in His Word. There is power in the Word of God. Amen. Amen. We never know when adversity will show up. We never know when problems will arise. But when the Word of God is your delight, when the Word of God is my delight, let affliction come. Let evil show up. Let Satan come face to face with us. We will not be destroyed. Amen. Affliction shall not lead to my perishing. Praise the Lord. Hallelujah. The promises of God's Word will get me through whatever the devil throws at me. That, my friends, my brothers and sisters, is the evidence that there is power in the Word of God. This is what the psalmist said in some of his psalms. And please, if you can write them down, that is fine. Time will fail us to read them. In Psalm 119, verses 92 and 93, here is what the psalmist said. Unless your law had been my delight, I would have perished in my affliction. I will never forget your precepts. In other words, I will never forget your word. For by them you have given me life. Amen. I will never forget your precepts. I will never forget your law. I will never forget your word, because by your word you have given me life. Amen. Amen. After Israel left Egypt, through the mighty act of deliverance wrought by God, the Israelites camped in the wilderness before Mount Sinai. There, God Almighty entered into covenant with them. God spoke to Moses, who was their leader, and gave them so many instructions, part of which we read in our first lesson today. And after God had spoken to Moses what he should say to the people of Israel, Moses went and spoke to the people. Here is what God said to Moses to say to the people. You have seen what I did to the Egyptians, and how I bore you on eagle's wings and brought you out of Egypt by myself, and brought you to myself.
Now, therefore, that's the covenant. If you will indeed obey my voice, obey my word, and keep my covenant, then you shall be a special treasure to me, above all peoples, for all the earth is mine. And you shall be a kingdom of priests and a holy nation to me. This is in Exodus chapter 19, verses 4 to 6. And compare that with what God said, almost the same words in 1 Peter chapter 2, verse 9. 1 Peter chapter 2, verse 9. And you are a chosen generation, a holy priesthood, a royal nation, God's chosen people, that you may show forth the glory of him who brought you out of darkness into his marvelous light. God made the people of Israel, he said, you will be for me a holy nation, a royal priesthood, a kingdom of priests, if you will keep my word. That's the power of keeping the word of God, his covenant. Now, Moses came and delivered the message as God has spoken to him. But as Moses was speaking to the people, the Lord roared as if to say, well, I want to show you that what Moses is telling you is not fake. I am the one that gave these instructions. Moses is only a mediator that speaks from me to you what I have said. And as God spoke to the hearing of the gathered people of Israel, the Israelites hid their faces and were afraid. They were so afraid. And when they heard the word of God, the power of the word of God brought fear into them. And this is what they spoke to Moses. We were okay when you were speaking to us. Why? Don't let God speak to us. You speak to us by yourself, Moses. And then Moses told them, don't worry about it. God is not going to kill you. Verse 20 of chapter 19. God is not going to kill you. God was only trying to demonstrate the power of his word to you so that you will know that it is important for you to reverence his word. My brother and sister, does God's word strike some reverence into you? Does the word of God, when you read it, when you hear it, when it is spoken to you, does it do anything to you? Or are you like one of those who, when they hear the word of God, they shrug it off as if it was just water poured on a stone that cannot seep in? There are so many people like that. Talk all you want. What they want to see is the drama of the word. Oh, that man is very eloquent. Oh, that man, I'm going to challenge a cooker. You begin to criticize how the person is speaking, and you forget the substance of the word. The Israelites listened to the power of the word of God, and it changed them at that instant. When you hear the word of God, what happens? How does it affect you? Now, if you think I am making it up when I say there is power in the word of God, I want to now to lead you to some of the passages in the word of God that give us examples of how powerful the word of God is. Of how powerful the word of God is. We have already read some of them. Psalm 119, verses 92 and 93. Unless your law has been my delight, I would have perished in my affliction. I will never forget your precepts. I will never forget your word, for by them you have given me life. Psalm 119, 92, 93. But let's remain with that Psalm 119. In Psalm 119, verse 9. Verse 9, what does it say in verse 9? Psalm 119, verse 9. Someone read for me. Please, Bro Chuck. I'll call you up a few times to read for me. Psalm 119, verse 9. He says, don't worry. It says, how can a young man keep his way clean? How can a young man cleanse his way? He says what? By taking heed according to your word. See?
The word of God has the power to cleanse a young man's heart, a young man's ways. When you order your life according to the word of God, your life, your way is cleansed. Because when you are looking at the word of God, you can't be reading the word of God and meddling with evil. The power of the word of God has that power to cleanse. Let's look at verse 11 of the same chapter. 119 verse 11. Your word have I hidden in my heart, that what? That I may not sin against you. See, the word of God, when you hide it in your heart, it becomes a shield that protects your heart from sin, from even the thought of it. Praise the Lord. Your word have I hidden in my heart, that I may not sin against you. That is the power of the word of God. It prevents you from sinning if you hide it in your heart. Okay, we move on. Let us come to the psalm that we chanted today, Psalm 19. In Psalm 19, there are so many things he tells us that the word of God does to us. Please, this is where I will have somebody, Brother Chuck, to read for me. Turn to chapter 19 of Psalm. If you find it, please come and take your microphone and read it from me. Read from verse 7 to verse 11. Psalm 19 is 7 to 11. The law of the Lord is perfect, refreshing the soul. Okay. The statutes of the Lord are trustworthy, making wise the simple. The precepts of the Lord are right, giving joy to the heart. The commands of the Lord are radiant, giving light to the eyes. The fear of the Lord is pure, enduring forever. The decrees of the Lord are firm, and all of them are righteous. They are more precious than gold, than much more pure than gold. They are sweeter than honey from the honeycomb. By them your servant is warned. In keeping them there is great reward. Thank you. You see what the plethora of things that the word of God can do to anyone who decides to walk and live by it. Let's go down the list. The word of God converts the soul. 2, the word of God makes wise the simple. It makes any onye na-enweghị uche ya enwe uche. Ịmara okwu Chineke ga-eme ka inwe uche. It makes you wise. The word of God rejoices the heart. It makes the heart to rejoice. When you read the word of God and see the promises that God has made to you, you rejoice because you know that the one who promised is faithful and he will keep his word. Amen. The word of God enlightens the eyes. In other words, it explains who God is and what God can do. It enlightens the eye. It brings full explanation, brings full understanding on issues of life. He says the word of God endures forever. That is the power of the word of God. The power that is in the word of God enables that word to last forever. The power that is in the word of God means that it is so true and it is righteous altogether. There is nothing sinful about the word of God. He says the word of God is more to be desired than gold, than much fine gold. It is sweeter than honey that comes from the honeycomb. But there is more. Look at this. It says, moreover, that is in addition to all of this, by the power of the word of God, the servants of God are weaned. You know what it means to wean a child? A child that is still a child, you are trying to wean him or her off the breast. You want to stop her from sucking breast and start living like a grown person. He says the word of God has the power to wean a cradle, a child, a little child, and make him or her stand like a man or woman. Praise the Lord. I love this. The word of God, there is power to make you grow up spiritually. There is power in the word of God. But there's more. Let's go now to the New Testament. In Hebrews chapter 12, and in Hebrews chapter 4, verse 12, it says, for the word of God is living and powerful, is living and active. It is sharper than any two-edged sword, piercing even to the division of soul and spirit and joint and marrow,
And it is a discerner of the thoughts and intents of the heart. Whoa, that is deep. Look at what the word of God can do. It says it is powerful. Powerful just like any two-edged sword. It doesn't spare. The word of God is powerful. Sharper than any two-edged sword. Piercing even to the division of soul, but it reaches every part of your body, the joints, the marrows, the deepest part of your heart. If you open yourself to the word of God, it's going to do some surgical manifestations into your life. There's more. 2 Timothy chapter 3, verse 16 and following. All scripture, that is the word of God, is given by inspiration of God. That's why it is powerful, because it is God that gave it to us. And it is profitable. Okwu Chineke baruru. Why? It is profitable for doctrine, for teaching. Doctrine. It is profitable for reproof. It is profitable for correction. It is profitable for correction and for instruction. Righteous instructions in righteousness. Why? It is profitable in these ways, that the man, the woman of God, may be complete, thoroughly equipped for every good work. The word of God, the power in the word of God, equips you for every good work if you're a man of God or a woman of God. There is power in the word of God. If only we can, as the people of God, give the word of God the rightful place in our hearts and in our lives, in our families and in our ministry and in our community, there is no limit to what we can achieve to the glory and power of our God. How many of us today will commit to adopting a different attitude, a different positive and more reverent attitude to the word of God? Every day, you hear it. You don't even bother to read. Okwu for Bible study, you don't come. Okwu church, the Bereans, the Bible says, how they were more powerful than other Christians around them was that after they listened to what was preached in the church, the Bible says they went home and they searched the scriptures to make sure that what they heard with their ears was actually written in the word of God. Go and investigate the word of God. See how rich, how pleasant, how profitable the word of God is for yourself. Don't be a second-hand Christian. Be an original Christian who finds out for yourself what God has said to you. In that way, it's going to help your faith. In that way, your faith will be strengthened because you are hearing directly from the mouth of God. Because, why? He says, all scripture is inspired by God. All scripture is inspired by God. How do you relate to the word of God? My prayer today is that God will save us from the danger of this irreverent attitude, careless relationship with the word of God. My prayer is that God will destroy this nonchalant attitude we have to the word of God, because it will bring about spiritual death. When you don't reverence the word of God, you are heading for spiritual destruction. God forbid that anyone listening to me today will suffer that fate. Give prominence to the word of God. Let the power of the word of God touch and transform your life. Let me give one more example, or two more. You see, when Paul was mentioning to the children of God all the armors
All the things that constitute the armor of God in Ephesians chapter 6. The word of God was one of the prominent parts of that armor. Paul was saying to the people, put on the whole armor of God. And then he began to mention all the pieces that constitute the armor of God. And he said that the word of God is the sword of the Spirit. Maybe say here, may God. Hallelujah. Oh, Maga, Okwu Chineke, oh, Maga, nwa Chineke ja ala ike kwensu ni. Eja ipa sword, okwa ya eja anya akpa sword. Gile kwensu ya bia ga bia achi. Until game area, praise the Lord. And the Lord Jesus Christ himself was an example of that, of the way we can use the armor of God. Remember when Satan came to tempt our Lord Jesus Christ? Luke chapter 4, from verse 1. The only way Jesus overcame the devil was because Jesus was always quoting, it is written. Hey, when we jot rekwensu kaka. Ekwensu amana kwala okwu Chineke ahụ. So don't think he will Igbo Anglican said that akwụkwọ nsọ sị ya gba nkịtị. Ya gwakwa gị sị edekwere ya n'akwụkwọ nsọ sị to support his own view. Ekwensu ga-achọtarịrị ihe mere n'akwụkwọ nsọ ga-eji support all his own view. So he comes at Jesus and says, well, you have been fasting for 40 days. Why don't you convert this agujigi now? Convert these stones to become bread. What did Jesus say? It is written. Man shall not live by bread alone, but by every word that comes out of the mouth of God. Amen. Amen. Fire back with the word of God. There is power in the word of God. And then Ekwesu came back. God has given, look at all these things. If you worship me, if you bow down to me, I will give them to you. Jesus says, it is written again. Hey! It is written again. You shall worship the Lord of your God, and him alone, nobody else shall you serve. How many of us serve other gods in order to make money? How many of us put our hands into dirty things because we're looking for children? We're looking for this or that. Power. Even preachers are looking for power. And so they go to Babalawo to make power for them. They bury human beings alive or goats alive in the foundation of their church to get power. You shall worship the Lord your God, and him alone shall you serve. Hey, Ekwensu asoro. I got in church. Look at how beautiful it is. The Bible says, if you throw yourself down, God has given his angels power. Ekwensu amara na Bible. He wants you to do it his own way. Jesus says, no. It is written, you shall not tempt the Lord your God. Jesus alone. If you don't know the power of the word of God, you are finished. The devil will mess you up. Beloved ones, what are we saying? We are saying that there is power in the word of God, and therefore every Christian should take the word of God seriously. Let us all, because of you have forgotten your Bible. As I talk today, go now and pick up your Bible, dust it up, read it every day, study it, mark wherever it makes sense to you, learn it and inwardly digest it. Man shall not live by bread. Take in the word of God. Let your mind, your soul, and your spirit digest the word of God so that it may become spiritual strength. The power in the word of God can be transferred into your life, and then you'll be able to serve the Lord appropriately. You'll be able to honor God and give him reverence the way we should. Oh, may God help us. So recognize the power in the word of God and to appropriate that power to our own benefit. I pray in the name of Jesus. Amen. Let's bow our heads in prayer. Forever, O Lord, thy word is settled in heaven. It is settled in heaven forever, forever, O Lord.
Thy word is settled in heaven, it is settled in heaven forever, forever, O Lord. Your word is settled in heaven, it is settled in heaven forever, O Lord. Your word is settled in heaven, it is settled in heaven. Okwu ya dị ebube, ọ na-eguzosi ike. Okwu ya dị ebube, ọ na-agwọ ndị ọrịa. Hallelujah. Okwu Chineke dị ebube, ọ na-eguzosi ike. Okwu ya dị ebube, ọ na-agwọ ndị ọrịa. Therefore, read your Bible, pray every day, pray every day, pray every day. Read your Bible, pray every day if you want to grow. If you want to grow, if you want to grow, read your Bible, pray every day if you want to grow. There is power in the Word of God. If you had a Bible that you had forgotten, please go get it, dust it up, and read it. Learn what is written in it. Mark those verses that make sense to you. Learn and inwardly digest what the Bible says. It will stand you in good stead. If you don't have a Bible, spend your last dime to go and get a Bible. Or write to me and I will give you one. Call me and I will go and buy a Bible for you. You need it. You cannot do without instruction. If you don't have the Bible, you are like a man who went to bought a car and you don't have a manual to teach you how to drive the car. Very soon you're going to crash. God have mercy on us. In Jesus' name, amen. Biko ka anyị bilie n'ọtọ ka anyị kwụsị okwu anyị ike n'ime Chineke with the Apostles' Creed. Ka mmadụ niile sị, ekwe m na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, bụ onye nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ. Nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate. A kpọgidere ya n'obe, ọnwụnwa, elie ya. Ọ rịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o si na nwụrụ anwụ bilie ọzọ. Ọ rịgoro n'eluigwe. Ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik ndị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Jehova, were ezi omume yikwasị ndị ozi gị. Mekwa ka ndị rịọ. Jehova, zọpụta ndị nke gị. Gọzikwa ihe nke gị. Jehova, nye udo na mgbe anyị. N'ihi na dị onye ọbụla ọzọ hụrụ anya ma ọ bụ naanị Chineke. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke atọ
n'ime Lent. Kọlet nke dịrị ụbọchị taa. Anyị na-arịọ gị, Chineke nke pụrụ ime ihe niile, ka anyị lekwasị anya n'ihe ndị oru gị dị umeala n'obi na-achọ n'obi ha, ka anyị setịpụ aka nri gị nke ebube gị, wee bụrụ onye na-alụrụ anyị ọgụ megide ndị iro anyị, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzụ n'ọrụ dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi, na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke atọ n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee rue n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ugbu a anyị ga-ekpe ekpere ọra mmadụ nke a ga-ekpe na ụbọchị. Let us begin by praying for the sick and shut-in, remembering all who are sick and shut-in. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit. We pray for these people listed below. Please add the names of those you know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. We pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants, as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage, and in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, that their homes may be a haven of blessing and peace. Lord, in your mercy. We remember those in the families who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgivings for these people, who you remember this day. Fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who are filled with pain of the grief because of their loss. Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy. Hear our prayers in these times of difficulty. O God, our refuge and strength, a very present help in trouble, in this challenging and uncertain time during a global pandemic and a public health crisis. We come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. God our Father, in your love and goodness, you have taught us to come close to you in penitence with prayer, fasting, and generosity. Accept our Lenten discipline, and when we fall by our weakness, raise us by our unfailing mercy. Through Jesus Christ our Lord. Amen. We pray to you, Lord, for courage to give up other things and to give ourselves to you during this Lent. Give your church the courage to give up her preoccupation with herself and to give more time to your mission in the world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry,
the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the Bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Blood and water flowing from the side of Jesus, bring forgiveness to your people and help us to face the loss of proclaiming salvation. Lord, in your mercy, give your world the courage to give up war, bitterness, and hatred, and to seek peace. We pray for all the leaders of the world. We pray especially for the President of America and the President of Nigeria, that these leaders and the leaders of other nations around the world may be led by your wisdom, that they may search for your will and see it clearly. May the shoulders of the risen Jesus, once scourged by soldiers, bear the burden of political and military conflict in our world. Lord, in your mercy, give us the courage to give up quarrels, strife, and jealousy in our families, neighborhoods, and communities. We pray especially for All Saints congregation, for those who are present here and for those who are absent or at their homes, that we may be delivered from hardness of heart and show forth your glory in all that they do. May the presence of the risen Jesus, his body once broken and now made whole, bring peace and direction as we live with one another. Lord, in your mercy, give us the courage to give up our selfishness as we live for others, and to give time, care, and comfort to the sick. We pray especially for all who are sick with the coronavirus, that they will have access to the care and treatment they need. May the wounded hands of Jesus bring his healing touch to all who are sick with this disease. Give us the courage to give up our fear of death and to rejoice with those who have died from the disease all over the world. May the feet of the risen Lord Jesus, once nailed to the cross, walk alongside the dying and bereaved in their agony, and walk with us and all your church through death to the gate of glory. Lord, in your mercy. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, and when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayer in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Ka anyị gaa n'ihu na mgbe na-ekpe ekpere. Mbụ anyị ga-ekele Chineke nnukwu ekele otu o si nọnyere ụmụnne anyị ndị gara ụlọ Naịjirịa wee si ebe ahụ lọta n'udo. Anyị na-echeta mmadụ dịka nwanne anyị nwoke bụ Ekene na nwanne anyị nwoke bụ Kelechi, ndị gara Naịjirịa. Chineke dulatara anyị ha n'udo. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma na ruo mgbe ebighị ebi. Anyị na-echetakwa ụmụnne anyị ndị ọzọ ndị gara Naịjirịa, ndị ka nọ na njem ha. Echi gara aga ka eliri papa nwanne anyị nwaanyị bụ Joy Ụwandụ. Nwanne anyị nwaanyị, ekele dịrị Chineke na ọ larụrụ nke ọma. Ele anya taakwa ha agaala outing, otu a na-eme ma elicha mmadụ. Anyị na-arịọ ya na ndị ya na ha so tinye n'aka Chineke anyị ka mgbe ha nọchara na njem a ka ha lọghachikwutekwa anyị n'udo na-enweghị mmekpa ahụ ọbụla. Onye-nwe anyị, biko nụrụ ekpere anyị, kakwa anyị rere ntị. Anyị ga na-aga n'ihu na-echeta ụmụnne anyị ndị n'ọdị otu ọ dịrị ha, tụmadị n'oge Lenta a na-arịọ anyị ka anyị were ihe anyị nwere na-agọzi ndị na-enweghị onye inye aka. Ka Chineke gbaa anyị ume, nyere anyị aka icheta ụmụnne anyị na ndị agbata obi anyị, mana ebe anyị bi mana ebe anyị si bịa. Ka mgbe ọbụla Chineke tinyere ihe ọbụla n'aka anyị nke anyị nwere ike iji nyere ndị ọzọ aka, ka o nyere anyị amara, nye anyị ike anyị ga-eji wepụta ihe anyị nwere wee gọzie ndị ọzọ. N'ihi na mgbe anyị na-agọzi ndị ọzọ, otu a ka Chineke ga na-agọzi anyị, dịka o kwekwara na nkwa sị, mgbe anyị na-agbaghara ndị mere anyị, otu a ka ọ ga na-agbaghara mmehie nke anyị. Ya mere, nyere anyị aka, anyị na-arịọ gị
ịbụ ndị na-anụ okwu gị na-edebe ya, na-enyere ndị nọ na mkpa aka ka o wee si otu a dịrị anyị mma. Anyị arịọ n'aha Jizọs. Ka anyị cheta n'obodo anyị bụ Naijiria ọzọ, ọ bụ eziokwu na anyị ekpeela, anyị agaghị kwụsị ikpe ekpere n'ihi mpụ niile dị iche iche nke na-eme n'obodo anyị bụ Naijiria. Ndị nọ n'ọchịchị na-ewere ihe ọha mee ya abụziere nke akpa ha iche. Ụmụ mmadụ na-amaghị otu a ga-esi nweta ihe ha na-eri na-agazi na-apụnara ndị ọzọ ihe ha, na-egbu iri ha ihe ha nwere. Ọtụtụ ihe dị iche iche na-ekwesịghị ekwesị na-eme n'obodo anyị. Anyị si Chineke ya biko bilie megide ajọ omume niile nke na-eme n'ime obodo anyị. Kwada omenala niile na-ezighị ezi ya na ikpere arụsị, ka ụmụ gị wee chee gị iru, wee gọzie kpọkuo aha gị dịka o si kwesị. Isi anyị efela chi ọzọ. Ọtụtụ n'ime anyị n'ime Naijiria na-efezi chi ọzọ nke ego na akụ na ụba, ya eme ha na-arụ ala dị iche iche inweta akụ. Chineke gbanwee obi anyị, mee ka anyị bụrụ ndị na-atụ egwu Chineke, ndị okwu Chineke na-emetụ n'arụ, ịrịọ na ime ihe ga-ewetara aha nsọ gị otuto. Nna anyị, otu anyị dị iche iche, otu ihu anyị dị iche iche, otu akwa ka mkpa anyị dị iche iche. Anyị na-arịọ gị ka ị zute anyị niile, nwata na okenye, nwoke na nwaanyị, zute anyị dịka mkpa anyị si dị iche iche. Kasie ndị na-ebe akwa n'ihi ndị ha nwụrụ n'obi. Nye ndị na-enweghị ọrụ ha ga-arụ, ndị na-achọ mkpụrụ nke afọ, biko nye ha, ka ha wee si otu a nwee afọ ojuju, wee nwee nkwamike ha ga-eji fee gị, jaa gị mma, n'ihi na gị bụ Chineke onye kwere nkwa na-emezu nkwa gị. Onye-nwe anyị, mere anyị amara, kwee ka oge ghara ịdị anya mgbe coronavirus ga-enye ohere anyị enwe ike ezukọtakwa n'ụlọ nsọ gị, kpọkuo gị dịka anyị si eme. Otuto na nsọpụrụ niile na mbuli elu na nkwanye ugwu wee bụrụ nke gị. Mgbe ụmụ anyị na-alaghachi na skuul ha dị iche iche, Chineke biko chekwaa ha na ndị nkụzi ha, ekwela ka coronavirus jide onye ọbụla n'ime ha. Ndị o ji ugbu a, Chineke tọpụ ha na-agbụ n'aha Jizọs, ka ha dị ndụ wee fee gị, jaa gị mma. Otuto na nsọpụrụ niile wee bụrụ nke ahụ gị, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Chineke, inyewe anyị amara ugbu a ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ, wee kwe nkwa sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị, na ị ga-anụ arịrịọ ha ma ha kpọkụrụ gị. Biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị niile ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, ebere. Biko ejikwa m ohere ọzọ na-ekele ụmụnne anyị niile ndị nọ n'ebe dị iche iche, ndị soro anyị n'ofufe ndụ a. Eji m aka wee kwere na okwu Chineke nke anyị nọrọ na ihe niile nke anyị gụpụtara ebe a agbaala gị ume, mee ka ị mara na ọ dị mkpa na ihe gara n'ihu na-abụ onye nke Kraịst. Biko adala mba n'okwukwe n'ihi coronavirus, adala mba n'ihi ozi ị na-ejere Kraịst n'ihi coronavirus. Na anyị anaghị ezukọta otu anyị si ezukọta mbụ apụtaghị na ọrụ Chineke anaghị aga n'ihu, ọrụ Chineke gara aga n'ihu. Ya mere, biko alala azụ iwere ihe ị nwere na-agọzi ka okwu Chineke na ọlụ Chineke na ụlọ Chineke na-aga n'ihu. Ya mere, biko mgbe anyị na-akwu okwu iwepụta ihe anyị nwere were gọzie ụlọ Chineke, alala azụ na ya nye dịka Onye-nwe anyị nyere gị, ọ ga-adịrị gị mma. Ọzọ, ana m echetara anyị na mgbe ọnwa na-abịa abịa bụ Eprel gbara ụbọchị 11, anyị ga-enwe our annual general meeting ka anyị na-enwe kwa afọ. Coronavirus na ihe niile gbasara afọ nke emeela ya, dịka anyị na-eme ya late, ma ọ dị mkpa na anyị ga-eme ya. Ya mere, biko arịrịọ anyị bụ ka ọ bụrụ na ị chọrọ ime nominate onye ga-abata na vestry maọbụ na kansụl chọọchị,
ezipụla akwụkwọ ga-enyere gị aka imeke your nominations. Cheta otu anyị si kwuo na ọ bụrụ na ị chọrọ ịhọpụta mmadụ, ị ga-akpọ onye ahụ ị chọrọ ịhọpụta, nye ya, gwa ya na ị chọrọ ịhọpụta ya, kwere ga-edeba aha ya, ya nwe tinyekwa aka n'akwụkwọ. Den ga-akpọta otu onye ọzọ kwere na ihe ahụ ị kwere na onye a kwesịrị ka ọ bịa na kansụl, ya saịnara gị. Den unu ezitara trejọra anyị akwụkwọ ahụ. Trejọra dere m na-asị na ọ dịghị onye ọbụla ọ nataberela akwụkwọ n'aka ya banyere ndị anyị chọrọ ịhọpụta. Biko ọ dị mkpa na anyị mere nke a n'ihi na oge na-aga na ha anyị. O nwezie ihe ọzọ fọrọ na a ga-eme ka unu mara site n'ụzọ dị iche iche anyị si agbasa ozi. Ugbu a anyị ga-eweta ihe onyinye anyị. Biko ọ bụrụ na ị na-eziga by Cash App ụzọ niile ọbụla anyị si enye maọbụ by Realm, ugbu a bụ oge ị ga-ejikere were nye onyinye gị nke ụbọchị taa. Chineke na-agọzi ndị ji afọ ofufo enye, ya mere nye, ọ ga-agọzi gị. Amen. It's offering time and a blessing time. Biko anyị ga-ewebata ihe onyinye anyị ugbu a site n'ịbụ abụ 53, hymn number 53. Ka anyị kpere Chineke. Ọnwụ ihere ọ nwụrụ na-ewetara ndị ya ndụ. Ekele dịrị gị Jizọs anyị n'ihi na ị kwenyere nwụọ ọnwụ ihere ka anyị onwe anyị wee nwee ndụ. Gị bụ okwu Chineke ghọrọ mmadụ, amamihe nke igwe, eziokwu na-enweghị mgbanwe, otuto niile na nsọpụrụ bụrụ nke gị. Na ị na-ezi anyị ụzọ ịmara onye Chineke bụ, na ịbụ okwu Chineke dị ike na-alụsikwa ọlụ ike. You are the personification
of the Word of God that has power to transform our lives. Nyere anyị aka Onye-nwe anyị ịbụ ndị na-agụ akwụkwọ nsọ na-eme ya eme, na-ebi ndụ na-akpagharị n'ime ya. Nye anyị amara Chineke anyị ịbụ ndị okwu Chineke na-adị mma. Rugide anyị, ana m arịọ gị Chineke, ka anyị bụrụ ndị ji okwu Chineke akpọrọ ihe, ka ike dị n'okwu Chineke pụta ihe na ndụ anyị. Gọzie ihe niile nke anyị mere n'aha gị taa, Nna nke eluigwe. Gọzie onyinye nke ụmụ gị wetara iji gọzie ma kwee ka eje ozi dị n'ụlọ gị. Gọzighachi, nyeghachi ha mmaji kwuru mmaji. Kwee ka amara gị bara ụmụ gị ụba mgbe ha na-aja gị mma. Gọzie izu nke anyị batara n'ime ya taa, ka anyị jee ije n'ike nke okwu gị, ka ọ ga-abụ mgbe anyị ga-ezukọ ọzọ n'izu na-abịa abịa, ya edo anyị anya na anyị na Chineke anọwore. Otuto na nsọpụrụ ya na bulelu ya ga-abụ nke gị, n'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Anyị ga-eweta ofe nro anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 157, hymn number 157.